na mụ nọkọta na họteelụ m ebe 11:30 ihe a na ebe ahụ ị nọ ihe eche ka ị nụ ibe m na-ekwu mana ịpụ esi na akwa abata ga ajụ ọga ebe ịghọta o nwere ebe ihe akọwa gee ntị ka nkọwara gị ibe mere maka na anọ m ebe ahụ na-anụ ma na redio onye kọọ elu onye akọ elu onye akọ elu mana o nwere onye ghọtara ibe mere anọgidere m ebe ahụ ọkụwa 11:30 ụmụ ya na-akpọ Oke Japan ọ na-akpọ m sị m mụbịa n'otego nọ na nke m na be erigo almost 300,000 mụbịa ka m kwere ụba na ọtatabizi ọ na-abịa na họteelụ m wee yi n'ilu were okwu nna m bụ bụrụ moto ọ bụ m wee debe mmadụ esoro m ụdị afọ ka m na olu 30 minutes egbe wee kpọtụ agba sekuriti nna bụ onye ọbụla agbaba ọsọ mfụ ka onye ọbụla si agba ọsọ mpụta ka m mara ibe m agbabakwa m egbe na-aghọta mana mụ mana achọghị m ekwu okwu na fon dị n'iru ndị nne na mụ mana ibe na mbụ na-azọ nwoke ọgwụ azọrọ gị ego azọ gị na onye ọbụla nwere ọgwụ ya nwee iri ego maka na ibe na mbụ ụdị ahụ ka m ji wee mpụta ka mmadụ ibe na-eme ka kpụrụ m tii na moto na mụ chọọ ịgba ọsọ m ga-agba ọsọ ma ma afụgo ndị a na-agbagbu wee sị kama ifere ya modo ka ibe ike mme maka na ọ bụrụ na mụ nọrụ ndị agha agbagbukwa agbagbu oli nne ọ dị ho pepụl n'ebe afọ lie down onwere onye bilite ọtọ nwe onye kwụ ọtọ n'ibe niile abụ na-eme mana ọ bụrụ na achọ na abụrụ ma ọ bụrụ ibe a ka anyị ekwu ibe ya ekwu ya akarịa onye abụ anyị asị na ozugbo m bata ka m bọta nọọ ndị kidnapa ka m bụ mana ibe me ndị wee soro wee jebe bụ ka afọ na aka m dị ọcha onwere onye nri ego ịbịakwute m mmenyekwa ahụ na m enweghị ego ife mmere bụ ka m sevuo dị so maka egbe ndị abalị fa bụ ma fa bụ ma nke eji akwatu họteelụ ya bụ lọncha mana ibe dị n'ime bụ na ife babialị bụ na ife nna aghọta bụ na achọrọ Biafra ife nna aghọta na achọrọ Biafra ebe ejegobe mmadụ ịtọ ife nwetara ọfa ebe eze na nke nwe nwetara na ndị ba na-achọ bụ ndị menwere ife akpọkwa aba ndị ya ka ya na befe ya mee ya ekwubere ya bụ echi abịa bụ ka ịrabịa esi na ọmụmụ o nwere sitatu ma a na-anọkwa ndị obi adịrọkwa mma mana onwe onye nche ụgwọ onwe onye nri ego na onwe ife ndị a na-ekwu so onye ahụ na nga na oyibo inwe ike na-efe ilu nọ na m ọnwụ kwere ala ji nweta anọ m n'elu many have gone anọ m n'elu many have gone many have gone bụchakwa 20 n'elu na ọ bụrụ ebe m alụ na many have gone ma ibe nche egwu ụlọ bụ na onye ọbụkwa ego mmadụ ka m riri onwekwa onye mmejọrọ ya nwere nji ụgwọ maka ana m abụ ụfọdụ ose m nke nwa paasị na ibe ba ka ịkpụ wee apụ bụ mmadụ 50 andana ba chọrọ ka ekiri ya ibe niile ebe a ka ịghọta na ibe ba na-eme o nwere onye nji nke ọ ka mme ka ịghọta na o nwere onye nriri ife onye pụọ ka ọ kọọ ọfụma ọ ka nkọwa maka kamera karịrị amaghị ekwu